Driver. Ngomba. Hello, your driver. Abia me kwano ye ka ga wanu wadi na egbu igwe na ge se driver. Ibiri kwom ka ga wadi na egbu igwe. Onye beziri kwom mmadụ ele ihe ewu. Mgbe onye ga-anya moto na onye biri kwom mmadụ ele ihe onye ahụ wụrụ olu bekee. Ele ihe m kara ịkpọ pilot. Ọ halot. Ele ihe m kara ịkpọ chairman. Idale from. Chairman. Chairman. Ino ele ochi nọ n'ili. Ọ nọ n'ahụ moto ka ịdabere. Biko bịa ga na moto ga igwe kwesịrị. Na nkete iji kechara ọfụma ihe okpu ndị ọzọ gị ahụ iyi chief m na-amaka n'ebe nchiri gị chief Otu a mgbagharị gị m. Mgbe ọ dị mma ọgwụ ndị ka ị na-ebu okpukpere eze ndị na-aba n'aka na ele dị vileji anọchi ego osisi Ọ dị ka ọ moto na ị na-anya bọọla gị nọ na moto esi na-eko gị okwubido ego tie kuchidogo bren tu nweghịzi akọ na uche nwehazi fakọlti ụmụaji ibe gị mgbe a na-aga skuul ihe nọ na-amị otu esi anya moto ọ dị ka inwe ha akọ na uche ele ka ileta ji mkpa ha ka moto efe imegole m jide efe n'iyi imegole m jide efe na n'iyi ihe awụ efe anya na-akpọ efe ndị celebrity onye m na ihe agachighị makwa mmadụ eji onye anyị gachi onye ebe igwe emege marriage ọkwa na ọdịnarị ebe igwe imegole m tụfuru ze efe agbalụkwụ na mgbalụkwụ imegole m zire iji bịa ga na-agwa m okwe na ọ maka kootu chiri nkwụ m n'iyi eregana ka ị nwere vileji ma hụrụ nwoke bụ aga moto m vuo m ị ga na-agwa m na mba aga keke gaa kemgbe ya ma mkpọrọ gị ga ịmalite a ijikere ọfụma na ị ga-nọjikwa ịma iwu celebrity mba celebrity mụ ahụ celebrity gị nwa ahụ celebrity so akwa agwa ọfụma wee ga ebe ahụ ba gịtụ onye ga-enye gị rice ma anụ ma ụmụ ihe ndị ahụ awụdị m onye akpịrị ogologo nnukwu onye m na-agwa ka a sị na gị na adị m ahụ didi awụdị m onye akpịrị ogologo so don't look down on me get into the cars and moving me ọ njukwu m na-agawakwa ama ojukwu eje aba ala ekwe ihe m na-ejikwa eji m kwụsị n'ala ekwe gaa nwere nkwulo Chineke meela ebe a na-epụ na ụmụ nwa nara gị fon gị ugbu a na ijigekwana fon ọ badịrị ikwu okwu saf na ejige fon bịa meghele m dọ bịa ga ịmara ebe ụmụ nga gị nọ ga-akpọ ha meghere gị dọ sị gị meghele m moto mgbe ọzọ kpọọ m chairman ọwụ draiva ka ị ga-akpọgbu chairman ama anọ na meghele m ebe ka m nọ n'azụ onye nwe moto bata bịa du ebe a ị na-agwa mgbe gị nwa mbịa na ọga n'ezi bịa du ele nga onye nwe moto na-anọ onye nwe moto ama m ebe ọ na-elu but ka ọ nwa gaba ma ewere ụkwụ gawa ọkọba dị na-ebu igwe na imsi nga agara ule ma emecha anyị ga-ahụ biko eleta ebe ịkpọ mbe ihe eke ụkpụrụ dị mkpa ha ka m debe m n'ọzọ ịkpọ ote nwere onye na-ahụ n'ụzọ ebe ọwa ole mgbe asị m ka m kpọta n'oge o nwere ofu asa bi n'ụlọ a so asị m ka m kpọta gị ka ọ hazie gị ahụ ma hazicha gị ọfụma ịma kemgbe ya mere na travel na nwunye gị ma ga n'ọhụ ya so m sị ka ahụ doo gị ọfụma ka asa hazicha gị ọfụma ka ahụ doo m ka ama agbatụtụ ahụ gị a adị mgbe m sị gị na ahụ m gbagọrọ agbagọrọ mba ịma na chiredala m ajọgọ enwe mgbe m gwara gị sị ahụ m gbagọrọ agbagọrọ mgbe onwe mgbe ikwuru ya onye ti nka bọket iwu ndị na-agbatị m agbatị ahụ bido aga n'ebe mọcharị ga nọ ngwa arụmọrụ ịgbatị shozi ya dịmkpa ama ha ka m ka ibido na m ụkwa n'isi akpaka mba ihe ị ga-aghọta ahụ ma nwunye gị ma gị tara ahụ otu onye a bụ ezigbo ukwu ya hazicha gị ahụ adịghị mma ọ bụ ezigbo ukwu ana ọ bụ ezigbo ukwu makwa na ọ ga-ebukwa ezigbo ọrịa maka na mmadụ na ezigbo ukwu mee na ezigbo ọrịa ga-anọ n'ime ihu nwatakịrị ọ mara mma dịrị onye ahụ ọrịa ga-anọ ya na ọrịa ga-anọ ya na egbu ole ha gị ịlala n'iyi biko zụtụ bepụ m si m ga pụọ nwunye gị ma gị na onye nke ele onye nke ka mma ịhụ ukwu onye nke a bụ ma gị nwere ihe o bu n'ukwu ọkwa nnetọ ma gị sef na-enwedo prekọshọn nwedo ma awụ atrakshọn nwedo beauty ya nọ nnọọ agbọbịa m na ya nọ chịchara ihe kwuru wee eziokwu mana mba agala ebue ihe nwụbe ahụ m onye chọọchị ahụ m onye eji m ekpere na abụ ọma chekalala onwe m ahụ brọda blọk rozari bb ahụ ihe mgbu ndị ụda abịa were onwe m gwaruo ya na gbawazie egwu a gwara ụgwa mmụọ nsọ Chineke shi m n'ime mapụga ekwensu amakpo ụwa nke m agwụla hapụga kwụrụ m lawa kwụrụ m ma gịrị mma
mgbe ụlọ o jiri mejekalala onwe m mmadụ adịghị m ibi ndụ na mmehie gị riga aka ebe gị riga ebe ọ ka mma gị riga otu ebe ukwu ewu ọrịa ukwu bụ ọrịa ukwu ekweta dị n'ohu gị gị chọ ka m nọga na kọndishọn gị ebere agbatị m ndị mmụọ na ndị mmadụ gbatịkwalụ ị ga na-emuvi ya m lo ha wụrụ ụkwụ m na-eji agarawa mbụ start moto biko epụtara ụwa bịa laik ukwu. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you, there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube. Type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.